daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke kene nwaanyị wee si ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri ata na ma azụ anwụ na asị m nke onye chiri onye azụ elu. Ndị be anyị, unu n'anya, o nwere ife onyonyo onye terrorist uwe ojii nọ na ife onyonyo na kili. Onye unu na-afinyu ife onyonyo anya ebe anụ a bụ Patrick Agbaluo, onye nke ọbịa dị in charge of all the kidnapping and the harvest human organ wee na-elesi ndị politician n'ala Igbo na the Southeast. Ọ bụ onye a na-ebe o mechie kidnapping with ndị squad ya, ọ sịghị na ọ bụ IPOB na-eme ihe kidnapping. O nwere ofu nwanne anyị nwoke m ga-etinye elu nu voice anya n'ime ebe anụ a ka unu soro m gee. Nwanne anyị nwoke anụ a na-akpọ Mazi Ugo Buzo, onye Aguleri, ọ bụla onye IPOB, mana okwugo okwu maka onye a kwuo na ọ bụ onye anụ a na-ekidnapụ ndị mmadụ, ndị Igbo, and ka o ji ekidnapụ ha bụ ọpụta onye o kidnapụ gị owolife onyonyo tinyelu gị, ọ sịghị gị kwuo na ịbụ onye ori, ikwuche na ịbụ onye ori ọ gbagbuo gị. Ndị bụ unu bịa ka abịa bụla ozu gị, ọ gosighị ihe onyonyo na ịbụ onye oshi, meanwhile na ịbụla onye oshi ọ sị na ịbụ onye IPOB. And onye nwa dị in charge of mpụ na aghụghọ na-emegasị. Onye bụ na nwanne gị fuo, ọ bụ onye anụ a so na ndị tọrịa ka ije ejide ya. Ka anyị ghara igbu ọtụtụ oge ka m pụlee nya bụ voice record. Ọ dị ụzọ voice record na-abụ m ga-epụle elu nu here ka unu wee fụ the kind of atrocity nwoke anụ a na-akpọ Patrick nkomiti golu with ndị ọzọ ị ga-anụgasị afa ha, maka na egeche m nya bụ ife wee sị mba. And nwanne anyị nwoke a mbụ Ugo Buzo have been vindicated maka na emego onye arrest fụ na ihe niile ahụ Maazị Ugo Buzo okwu na ọ bụ eziokwu, mana o nwere ife na-eri m nri n'ime arụ, maka na Maazị Ugo Buzo mbụ nwanne anyị nwoke ọ bụghị onye IPOB member, mana onye Igbo, nwa afọ Igbo ka ọ bụ. Nwa afọ Igbo ahụ after ka o mechie this voice record, ndị anụnwa ga-atọrị ya na Aguleri. O nwere onye ma ebe ha nọ, ebe ọ nọ na ma ọ ka dị ndụ ma ọ gwụrụ anwụ amaghọ m, because anụbeghị m from nwunye ma ọ bụ ụmụazị ya, maka na mụ ama atụ asị. Mana nke ndị godo ushi anya bụ ndị 100% sure bụ na nwoke anụ a wit ndị gang ya ejego tọlụ Ugo Buzo wee gaa kpochie nya. Amalụ m ma ọ ka na ọka ma ọ ka na ọsa asọ ọkụzụ, mana before ngawa ka m pụla elu nu voice Ugo Buzo ka unu wee fụ alụ na mpụ na aghụghọ nwoke anụnwa nkomiti golu. Before ngawa n'iru, aka m bụkwa nwanne unu Maazị Achebe Paul, ka anyị ga-enu ya bụ voice record ka unu wee ghọta ihe anyị na-ekwu. Geenụ ntị. Nke a bụ nke izizi. Ọmambala mma mmanụ, ndị Anambra mma mmanụ, Igbo mma mmanụ. Biko ozi a bụ ozi dị oke mkpa. Ozi a bụ gbastalụ the insecurity na-aga na Anambra steeti. A na-eji m alụsị dị na ana Aguleri niile na Ọmambala wee na-ekwu okwu a ka eje verify ya ka amara m ntụ ka nna atụ. Achọrọ m ka ozi a luo n'aka Willie Obianọ, ndị igwe niile dị n'ala Igbo, ndị Ihiala, ndị Ọkịja, ndị Mbọsị, ndị Ọkụzụ, ndị Nteje, ndị Aguleri, ndị Igbo niile na Anambra, onye ọbụla na-achọ nwe ya achọ. Kidnapping niile na-eme bụ onye na-eme n'ala Igbo na Anambra anwa bụ ovu nwoke bụ nwata Emeka Ọfọ. O si from Ihiala local government nke isi obodo ya bụ Ọkịja. Avia bụ CSP Patrick Agbazu. Obi n'Ọka na-ele paasị mmadụ na saksị ọkụzụ.
alụsị dị na Aguleri bụ alụmaka ebe obinye n'ụtụtụ vagbuo onye obinye n'abalị vagbuo onye kọsa ana m atụrụ ọrụ mmadụ ego ọmụmụ bụ ugo buzo ije na Facebook ya ama m ọmụ bụ onye ahụ na-ekwu okwu ka onye ala na ese ndị mmadụ onye nya na ya so alụ ọrụ ahụ bụ ndị otu esokwu ezu ụdị ori ahụ na-egbulu ndị politicians mmadụ bụ osi lego obi ndị a bụ ndị ori ndị nteje that insecurity na aja ive niile emeli na ọkụzụ ma ụmụaka unu niile ebulu jụọ na barista ngesine nwa unu o bụ ụzọ nye osi sasị ahụ agbazuo Patrick 5 million nne ngo nteje ọ sị na ntụ bụ agbazuo Patrick nyaje nwa alụsị ọ sị na oye institute court case ịma na oyibo bụ ntụ ka ọ bụ nya bịa mụọ alụsị ndụliwe alụsị na-asụ otu nzu vati aka na otu nzu egbuo ive niile dị na Aguleri ọra mmiri na ọra alụsị egbuo ove Patrick mechelo osi that is barrister Ngosine raise kweli 15 million after ebe 3 or 2 months as a completion vanyeliana na side airport osibava lenyele unu juo ka mmalmontu ivo mele no mambala Patrick agbazuo bụ nya na alụ kidnapping nya na sponsor onye osisi je kidnap onye ihe mbosi ndị mbosi akwunu ma no nwere nwa unu si obodo oyibo na anata bulu ego ndị ihe mbosi Patrick bulu ego ya nya bulu nwoke ahụ gbanye ebe n'ụkwụ transfer the sum of nya na the haka na alụli ọlụ Patrick si no ntụ soludo ọbụntụ echenge maalụ na echenge ọ na-enye commission bụ commission of Anambra State ya na boys ya vancha niile dị awe ọmụmụ bụ gobuzu unu chọọ m bịa na alụsị Aguleri kunu nwa alụsị m bịa n'ebe a ma ị chọta m ọbụla ị chọrọ m amara m onye bụ ịbịa igbu mgbu ogo ana m ezuru okwu ori ana m agbara ama n'ozi mmụọ ka m na-ezi Willie Obianọ mmụara Aguleri niile Chiedo Obiligwe Patrick agbazuo plan le o settle gị up n'oye egbu gị Willie na nwunye va settle unu up va na cause insecurity na Aguleri na ọma mbala niile na Anambra bụ Patrick agbazuo onye malia unu chọọ leak more information banye n'Ugobuzo bịa n'Ugobuzo na Facebook ka mmepe enyi ike ya na ndị otu ya ọnụlụ ka Olibia Soludo insecurity niile Ifeanyi Ụba bụ Patrick agbazuo na osi legul obi jidelu ndị gbala Ifeanyi Ụba gbagbulu ndị polisi because onya setliva o release mmadụ na abụ n'ime after ka akwụrụ nnekwu ransom gbagbuo ndị nke ọzọ osi CSP ma what CSP agbazuo onye Ọkịja n'ihi ala local government bụ nya na-eme ka Ọkịja ihe ala local government that is nya na-achụ ndị mmadụ niile na nya na-ebute ndị avụ na-agba ebe nya na-eme kidnapping niile avụ jide nye na onye ori ka ọ bụ obi n'Ọka na-eme big man unu nweta nwa ya nweta onye ọbụla abụ ya gbuo nye na onye ori ka ọ bụ ndị be anyị ama m n'unu gere ntị now onye anụnwa mbụ Patrick ndị anọ m na-eme gị arrest ya na squad ya na ha nọ ha nwa na-eme the kidnapping na niile organs ndị mmadụ na Anambra State ya na ha nwa na cause the insecurity emeche ebodi IPOB unu echete mgbe awa Erudite barrister Ifeanyi Ejiofor ngwala unu na Emeka Ọfọ nwere aka na attack emerie
and this man no here they involve na the attack emel Barrister Ifeanyi Ejiofor una anụrụ now again ndị ihe ụbọchị una anụkwari again na unu si obodo oyibo wee nata nke aha nalụ onye akụnụ ga-ejide this Patrick onye na cause the insecurity niile nke voice unu kịta bụ part 1 of the voice. Now achọm ka m ga-etinyelu unu the part 2 of this voice, but juzie na onwe unu ka ihe n'ebe ndị uwe ojii anụ a this terrorist ha meche ha ncha niile ha eburi ebudo ndị IPOB. Nyawa na-egosi unu kịta na IPOB enweghị aka na insecurity ọbụla ndọ na East nọ n'ala Igbo, na ọ bụ ndị ahụ unu che na ọha nwa na-eche unu na cause the insecurity eme eburi ebe abụ IPOB. Now IPOB have been vindicated once again because all these allegations niile enebodo IPOB Chukwu okike abịa mada alala ụla ebodo che Chukwu okike abịa ma ekpughe ya maka na a ga-ejide ha onye nka kịta ejie. And ihe ọzọ m ga-agwụ bụ na Maazị Buzo na-emegokwa arrest ndị anụwa kidnap kwara ya. Ndị Anambra unu ga-ebinye ọtọ make sure na onweghị ihe ọbụla na anwa ataghọ Maazị Buzo ma enweghị anything mere ya maka na unu nwa ka ọ na-azọ ndụ. Voice anụwa ome ka o meche ndị anụwa wee gaa tọrọ ya maka na ọ bụ ihe ha ji wee tọrọ ya bụ ka ọ ya leak their secret mana ha malụ n'okwupụtagi already. Na ka anyị ga-enu the second voice again kunu wee na-aghọta ihe anyị na-ekwu maka na many of you aghọta ya. Listen and listen. Achọghị m ime ka ọ bụrụ part 1 and part 2. Achọrọ m imekọta ọnụ so that ka ị ga-ekọta ọnụ gee ntị ka unu know the second voice. Ndị ọma mbala ozi a bụ ozi ndị ọma mbala Buzo ka na-ekwu malụ ndị ọkụzụ na unu rapụ Patrick agbazuo ọka na-egbu ihe ọ na-eme bụ na onye ọbụla ọ kpụtara onye ọma mbala ọbụla ọ kpụtara o nwere video chi n'iru nwere ebe devie n'iru ọtọchọlidi ya o nwere ebe si anụ o meche video varapụ ya si anya onye ava confess ba onye avụ confess chezie o debe di video ugbu onye avụ ịbịazi okwu ya o nwepụta ya sị gị na onye ahụ sị na nya bụ onye ori. Ị na-anụ ya? Jụọ na Patrick agbazu na osi level obi nọ n'ọkụzụ sas na-ekwu pas ndị mmadụ unu bịa ka unu buru ozu nwa unu vasị na onye ori na gọọmenti nwe ozu ya ma ve na-ele paks. Jụọ na vakede ndị niile ava gburu egbu ha gosi unu ozu ya. Paul nọ n'ọkụzụ sas down ọra karịrị ovu onye ọgwụ ọbụla ọ debe nnevu nwere na-alụsị jeni ndị dibịa jeni ije abụ na ọra karịrị ovu onye kwuo na ihe na onye ori ka ọ bụ onye ọkịja ya bịara ebe a n'ụwa na-egbula anyị ndị Enugu niile ibe ọ na-emezi bụ ọjọọ akpụta mmụgharị Igbo si na ava na-ekwu ukwu Biafra ọ na-ele pasịba ndị Fulani na-eyuzi ya na ndị Fulani va akpọwa ya okwu mkpọrọ one na Abuja unu na-ege ntị ka unu na-afọ alụla na onye a na-akpa na nya ekpuche ndị mmụgharị Igbo ife ndị na-eme na ọkụzụ na Nteje bụ Patrick agbazuo onye Ọkịja ovunyinya na-atụ bọmbụ na bebe nwoke mbọsi opulu ọ gbara ebe n'ụkwụ puli amara mma ọgbagbuo onye nke ahụ na ọjụọ na ese nwoke ahụ ka dị ndụ na nwoke ahụ abụrụ onye ori ma ọ bụrụ onye IPOB. Ị na-anụ ya? Nọ Patrick agbazue jiri buli ya nalia 180 million ya na haki ya agbawa ọsọ. Jụọ na unu jide Patrick agbazu ebe ọbụla unu onye na onye ori ka ọ bụ ma jide na ya kpụpụta ya n'ama unu jide ya kpụrụ ma nyama ezinụlọ ya jide na osi lebụrụ obi na onye ori ka bụ wilichie n'obi igwe mala amalụ na Patrick agbazu chọrọ igbu gị onye bụ onye frame gị ọpụn rapụ ụmụnne gị na va chọrọ va bịa kpụta ụmụnne gị vasị ya eveje tret nye ya va ji Barrister Ngesine nwa Nteje wee kpụrụ mmụ arọ Nteje na-egbu onye o gburu ma mmụ arọ ọma mbala ọsị onye ahụ mee confession na o meche na nya ya eme iwe na-edebe ebe n'iru ya ọsị anya kwuo na ebe bụ nya nwe na onye ori ka ọ bụ ọ chụọ m nchu n'one
mana aka m dị ọcha na mmezu nuru ori agbanụrụ m ama ndị Aguleri gbakwuru ya n'ebe o mere inquiries agwa na mmiri ezuru ori anụ m agbara ụbọchị ọbụla unu chọrọ ma ọbụla unu avụrụ mmalị na na-agbazuo Patrick na ndị ori DS na va bụ SARS n'ọma mbala va na-achọ mmanya iwe dị n'ọma mbala ajụ ejidegokwa nwanne anyị nwoke a kịta ahụ onugbu 80 million 80 million from account ya valela na wee kwụtọpụ ya ụgwọ si baba nye bụ ngosine barista ngosine n'obi ada bụ ovu grupu vancha niile bụ ibe na-akpụkọ mmụ arụ nteje vana barista ngosine na nteje unu na-afịa ahụ jụọ ya kele na ihe ọma mbala melie ọ chọrọ ka o nwere Aguleri kpaba ego iwe bụ iwu ya n'ebe nnọ bụ na mmụọ mebiri ọlụ n'ọkala iji Disemba nwa gbuo tọtọ na Aguleri nọ n'ọma mbala si nọ ndị IPOB ọnyịnya na-eje akpọ Chiedu Obidigwe wuli unu mara ive onye nwa plan ime unu na elekshọn ụwa unu buru ụzọ Soludo ma ọ bụ na nke bụ Soludo anụrụ ya jee na echenge mara iwe nwa anyị na-ekwu Tochukwu Ikenga mara ya na onye ori ka ọ bụ Patrick Agbazue bụ their hitman ya bụ the source of all the kidnapping and unknown gunmen na-eme na Anambra ejidere anyị Patrick Echengi si egbuo onye ebe pasị ya ọnya na-ele pasị mmụ Igbo onwenuru onye Patrick Kolobia Igbo for over 16 days na akwa m gwara gị na anyị na-enye anya unu jere ugwu bụ ụzọ unu ya eji na-abụ iwe mmụbụ ọkụ ji eti mkpu ọ bụrụ na mụ na-ezu ori ma mma na-agbara m n'ọka nkọwalụ unu n'ihe na-eme n'irele Patrick Agbazue bụ onye ori ọ bụrụ onye polisi ọ na-echekwara ndụ ka ọ na-enwele mana eziokwu ya na-elesi ndị kidnapa niile ya na-agbava na-ebu ebe mana eziokwu ya na-ezipụ nnọọ gọọmenti na Anambra ị na-anụ ya ya na-ediklesi tatu ka o wee na-ezu ị na-anụ ya na-ekidnap rich men nwoke mbọsị Patrick buru tụọ onye kere ibe nwoke mbọsị ndị ọ bụ na onwere nya jee na-arụsị nye yipụ nya gbara ọtọ wee nwụọ alụsị unu na-abịa n'otu nzu unu hụ onye kwara ọbịa ọ gwaghị na nya bụ Kristian ọ gwara ndị na Kristian ka ọ bụ tigbuo onye na onye ori ka ọ bụ ọ sị na ntụ nya kpọọ m na alụsị na Aguleri na mma abịa na-ewe anụ m abịara n'enye kọtụ ngosina ịkpọ m na nne ngo nteje na mma abịa njiri ọvọ n'aka ijiri ọvọ mma agbapụ akwụkwọ ụmụ ịgbapụ akpụkwụ ọ bụna ntụ ka m na-atụzi gị na chi gị unu anụrụ ya now onye anụnwa bụ ihe dị in charge of unknown gunmen nyanwa na-eziga ndị unknown gunmen nyanwa anyị unu na IPOB leadership the wise una chee na asị if no maka all these things but IPOB ju call the sit at home off so that ki bodo na IPOB the insecurity neme now onye anụ with some of ndị Zuzu one dwarf nọ na Finland apụta chigi na ha na-eme sit at home then ndị eke ndị terrorist anụ akpọrọ onwe ha ndị eke ewoluzi ewelu ndị be anyị na-akpa ego ifuria eme achigi na IPOB onye ojide ewolu kamera chie n'iru acha gị kwuo n'ibu onye ori then ikwuche ka eset gị free ikwuo kwala akwuche nya agbagbuo gị ndị bụ unu gị bulu ozu gị asịa mba na ibu onye ori egosi evidence ịdịrọzi ndụ nụ ka ikwuo ịnọrọzi ndụ ka ikwuo something maka na ịbụrụ onye nwere anwụ ihe ozi yo video ebe ị na-ekwu okwu na iji wee bụrụ onye ozi that is why I do many videos ndị dịka ifụlụ ejima onye amị apụta eme ha video shigị nke si n'ịbụ onye IPOB n'ịbụ ESN all these things but just to harvest human organ in our land. But glory be to God that emegonya arrest. What I am calling for before I end the broadcast, this video is Ugo Buzo should be released with immediate alacrity because he has been vindicated. Thank you. And IPOB Eastern Security Network, mazi Nnamdi Kanu, DOS, have been vindicated. At least those of you who are shouting, they called sit at home off. Have you seen the reason why we called it off? Unafugo the reason you called Tuonya. Boda IPOB because these people want to capitalize on the issue of sit at home to be wreaking havoc
na harvest organs ndị be anyị niile. Una fuge, thank God the DOS are wise. IPOB have been vindicated. Ugo Buzo should be released. Ndị Anambra, Omambala to be precisely, Oyi, Anambra West, Ayamelum, rise up for Ugo Buzo because on the cause of Lunu. Thank you and remain blessed. Akambukwangwanu Nwoke, MAP Izoku Bondo, 1 in Biafra land. Remain blessed until I come your way again. Share this video, go viral. Share the video, let it go viral so that our people will know the people behind the insecurity in Biafra land. Almost here, Biafra.